na ntiwapu oria Ebola na mba Democratic Republic of Congo dịka enwetara ozi na ndị mmadụ karịrị 513 ebutego ya bụ nje ọrịa na mpaghara ahụ. Otu onye na-ekwuchitere gọọmenti mba DR Congo kwukwara na ya bụ ọrịa na-agbasasị n'ike. Ụlọọrụ mba Amerịka na-ebu agha megide mgbasa ọrịa na-efe efe US Center for Disease Control and Prevention CDC na-ekwukwa na mmadụ abụọ ọzọ anwugo na mba Uganda n'ihi ya bụ ọrịa Ebola. Ka ọ dị ugbu a, ụlọọrụ ahụike mba ụwa World Health Organization WHO emego ka amata na ntiwapụ ya bụ ọrịa Ebola abụgoro nnukwu ihe ịma aka nye ọnọdụ ahụike ugbu a. Ụlọọrụ WHO kwuru na etu nje ya bụ ọrịa si agbasa n'ike n'okirikiri mba DR Congo nakwa n'ebe ndị ọzọgasị nyere nnukwu nsogbu. Cheta na ndị mmadụ karịrị 28,000 na 600 butere nje ọrịa Ebola oge o tiwapụrụ n'afọ 2014 rute afọ 2016 na mpaghara ọdịda anyanwụ Afrịka. Ya bụ ọrịa mechakwara n'oge ahụ site n'isi na mba Guinea, Sierra Leone, United States, United Kingdom na Italy. Mmadụ 11,325 ka e kwuru tụnyegoro